Onyenweanyị na-echeta sachapụ mmehie nke zọpụta n'agụ njọ ụwa, mee ka obi dị ọcha. Onyenweanyị cheta m, chekasị na mkpagbu ka m bụrụ ezi ọrụ gị, mara izu ike gị. Na-echeta m, ekwela ka mkpafie n'ime ọchịchịrị n'ichuche, gosi ụzọ igwe. Onyenweanyị na-echeta ahụhụ riri nne mgbe onye iro na-emegide onye nzọpụta m nọ nso. Onyenweanyị na-echeta m, ọ ga-abụ mgbe m nwụrụ ka m hụ ihe nke ebighị ebi, keta oke n'ọṅụ gị. Onyenweanyị na-echeta ka m wee pụọ n'eluigwe, n'etu gị na Nna na Mmụọ Nsọ nke otuto.